Ndewo ụmụnne m. Onye unu na-anụ onye n'ụbọchị tata bụ Nwaada Ada Igbo Success. Nnekwa ada ndị Ọka. Gọọmenti obodo anyị bụ obodo anaghị akpa agwa anyhow. Ha sị na ha adịgo njikere maka ndị kpọkpọ. Ya bụ ndị unknown gọọmenti, Boko Haram nakwa ndị oji abalị ezu. Gọọmenti obodo anyị asịkwa onye ọbụla ma ibe elu maka na anyị ama n'ụkpọkpọ ọzọ. A sị na ha egbugo ndị Boko Haram niile nakwa ndị omekome dị iche iche.